Nne biko, abụ m nwa agadi nwaanyị nọ na village. M wee nọlụ wee na-ege akụkọ gị. Akụkọ gị anụnwa wee metụta m maka na ihe a merụ nwa agbọghọbịa anụnwa bụ almost exactly ihe merụ m. Mụ na nwanne m nwaanyị anyị mara mma n'eziokwu, mana nwanne m nwaanyị bịazie ka m too ogologo ka kwuo m dogelegele enwetu m arụ, mana anyị na-abụ mana ofu mma. Mbọsị nke m bụ a na-eme ego m, bọsị a na-eme ego m, ndị ga-anụ m abịago. So ụmụ agbọghọbịa na-echulu m mmiri, nwanne m nwaanyị so na fa wee chuche mmiri na-abata. Ọgọdụ ka a na-eke n'obi, akwa apụtawago mgbe afọ, mana anyị ka na-eke ọgọdụ n'obi o. So chuche mmiri na-abata o, igwe akwa eji wee gbuo ogige wee kochela ọgọdụ nwanne m nwaanyị wee wụsalụ n'ala. Ọ bụrụ dị sọsọ di m fụrụ ọtọ ya nọ, ma ndị bịalụnụ ịbịa wee so m ego n'isi m. O wee tie mkpu, ndị mmadụ wee chinte ọgọdụ wee kee nye, o wee gbala ọsọ wee baa n'azụ ụlọ jee nọzialụ. Ịmakwa ihe menụ, nwoke bịala ịnụ m kpọlụ papa ya na ụfọdụ ndị ụmụ nwoke so wee bịa jee gbara izuzu. Echekwana ihe egwuregwu, ọpụta sị na ọnwa agbọghọbịa anụnwa nke igu dọchala akwa ya nọ nke afọ ka a ga-anụzi. Wee na-agwakwana ya na-asị ya na ọkwanụ nwanne onye ị bịara ịnụ na o nwee ka ihe nke a dị. Ọ sị na ọ bụrụ na ya nụrụ ya nya anaba. Ọ bụrụ na ị geburu previous video a na-ekwu maka ihe a, gaa na peji m ka ị gee ya, na ya ka ntị n'ile anya n'elu kịta efe ya ka ọ dị n'elu, jee ka ị gee ya. Ọ bụrụ na ị gesi enye, ị ga-aghọta ihe m na-ekwu. Nwoke wee gbakwa izuzu sị na anya ga-elichegodu bifo ọ na-eweli ya. Echekwana ihe ama ume ekwu, ndị ụmụnna m esokwele ha gbara izuzu. Wee gaa n'azụ ụlọ na-ayọ nwanne m nwaanyị, na-ayọ nne m, na-ayọ nna m. Mgbe afọ anara na-ege gị ntị, onye ka ị bụ? Mbanụ, ọ ihe nne gị na nna gị kwute ka ị nọ na ya. Ị ma na achị ala akwa egotelu m ga-eji wee nụ di kee nwanne m nwaanyị wee bulu mmanya wee je bunye nwoke a, o wee nụbịa. Na-egbu emeli, ararụrọ m ụra, ilile m aṅụrọ m. Ndị di bido bịa akwala m di dị iche iche maka na ama amụ nwa nwaanyị. So ofu nwoke wee bịa, maka na nwoke nke chọbụla ịnụ m na-alụ na railway n'Enugu mgbe afọ. And mgbe afọ ndị ọbụla na-alụ ebe afọ bụ ndị ji ego, ndị a na-anụ afa ha. Nwoke ọzọ na-alụ ebe afọ wee bịa. And nwoke afọ bịakwa anụ bụkwa na dise n'obodo. Nwoke afọ bịala ịnụ m wee nụwa nwanne m nwaanyị si ka onye nke a sikwa wee bịa. Wee wele iwo wee sị na m na-egosi nwanne m nwaanyị ihe, wee hapụcha ndị mfụ n'anya wee nụwa this man maka iwe. Ebelivu maka mgbe afọ okele onwe ya ezigbo ekike wee bịa, wee chekwa na ọ ka nwoke nke izizi wee jide ego. Unu ama na anyị nụbazili dị afọ, mụ na nwoke ebiro ihe dịka 3 years. Ebe nwa na-alụ ọlụ na railway wee bido gasaba. Wee bido ịchọ ndị mmadụ n'ọlụ. Unu ama na di m so na ndị izizi achọrọ n'ọlụ. Anyị wee nọ n'Enugu nọ nwerezi haiful, anyị wee nawa village. Unu amazi nke ka njọ na village ebe afọ anyị nala, ọ bụrụ na di m fabichiri ụzọ and ụzọ fabichi n'ụlọ ọtani ka fabi, and ụzọ fabichi bụ ụzọ nwanne m nwaanyị na die ga-esi wee na-aga wee na-anabefa. Unu ama na achụ di m n'ọlụ wee bunizie di nwanne m nwaanyị. O wee bido wee nwebe nke wee ego. Wasizie Enugu na-abata, fagbata, fagbagha irube m wee nawa befa. Maka na ihe a meche, adị m atụpụrụ nwanne m nwaanyị ọnụ. Asị m na o nwere ihe megide ka anyị ya ọnụ n'ụwa. Unu ama na di nwanne m nwaanyị nwegidere ego, wee chie nye echichi na vileji anyị anwa. Na vileji be di m afọ. Igwe wesielu owelu. Ịgbakwa ihe a na-ekwu, nwanne m nwaanyị wee mụọla ya ụmụ nwoke na-anọ na ụmụ nwaanyị na-abụ. Unu ama na nlube di m nọọsụ ofu nwa ka m mụrụ, ofu nwa nwoke. Amara m na iwo o mekwuru m amụ na nwa, iwe ajọka. Unu ama na ụlọ afọ mụ na di m bichiri ezi megide ọkanịtaba, ndị mmadụ bido kụba gbamgbam. Unu ama na di m akụnwụrụ gbamgbam, mụ na di m akụnwụkwere gbamgbam. Anyị bili n'ụlọ ọtani afọ mmiri na-ama anyị. O nwere ụdị ọfọ a na-agọrọ mmadụ ma agọrọ nwanne m nwaanyị. O nwere ụdị ihe a na-akpọ mmadụ ma akpọrọ nwanne m nwaanyị.
nọ na m ejere si n'ụzọ dị njọ ka m megide nwanne m nwaanyị. Di nwanne m nwaanyị anwụgo. Di nke m nwa na-akọlụ gị ife a anọzikwu. Mana ụmụ nwanne m nwaanyị nọkwasalụ n'enu ego papafa, maka na papafa zụrụ ọfụma, fa na-eme ọfụma, so nwanne m nwaanyị ka nọkwa n'enu ego. Mana mụnwa ọkwa na-arọ na-abụọ ka arọ ịtọ arọ ịnọ gara aga ka nwa m jisi ike gote simenti wee machie ụlọ ọtọ nna ya, wee dozie nye nwa obele oke o dozili ya, wee kụọ ya gbamgbam, anyị wee bili, mana anyị ka ji ogige wee melụ ngwa. Unu amana among di ndị bịala m nke mfụ n'anya na-eme ọfụma, my second option na-eme ọfụma, mana eji m iwe wee jee nụba onye na-alụ na ebe dị nke hapụrụ m na-alụ, wee jee nụba onye si n'obodo dị nke hapụrụ m si wee bịa, na ọ bụkwa anụ na ndị asef m kwesịrị ipik na mpik lefa. Ọ bụrụ na ife adụrọlụ m na mma na nwanne m nwaanyị akala ịma, mana eji m aka m maka iwe wee si onwe m rice nwanne m nwaanyị wee na-esuli, maka na n'ụzọ be m ka o si aga everyday na-afụ my condition. Abịa m na-esesi okwu, abịa m nara atụpụrụ ya ọnụ. So ofe ihe mma nlitere na di nke a nọrọ bụ na nwoke afọ fụ m n'anya rinne, ọ fụ m n'anya. Ọkpọ nọọsụ ofu nwa nwoke ka m mụọlịa. Ihe niile ndị mmadụ na-ayọ anya nụọ nwaanyị ọzọ ọjụ. Ihe niile ụmụ nwaanyị na-esogheli ya ọjụ. Regardless na m afụrụ ya n'anya rinne o, na ọ ka m wee mee nwanne m nwaanyị ife, o wee si otu a wee daghalịa. Ife ọbụla mee gị n'ụwa a, weli ya na-etu Chukwu si wee chọọ. Nefuli ya anya, move on, maka na nke gị ga-abịa. Na mgbe ụfọdụ na a na-eji mmadụ welu akpọta mmadụ, nọ ihe ya mechezi wee ghọta na Chukwu jie wee kpọtalụ nwanne ya nwaanyị di, na di afọ enwere mgbe ọ bụ nke, maka na ọ bụrụ na di afọ bụ nke nwanne ya nwaanyị wee nala anya na Chukwu kala ete ya afụfụ. Mana sinsi nwanne ya nwaanyị nụ di ya nụwa na ọ nọ n'elu ọṅụ, ihe ọbụla ọ tile aka ọ na-aga aga, ụnụ afọrọ na ọ dị ka ọ ihe ya mechezi wee ghọta. Mana kịta na ọdụgo late. Ọ bụrụ na ị ga-esi ozi a, biko gwa m ife ilo na comment section, maka na ọ ga-enyela ndị mmadụ aka iji wee ghọta na ife bụ nke gị bụ nke gị, nke abụrọ nke gị abụrọ nke gị. O ji ife nwata wenye aka elu, aka lobi elu ome gịnị, o wetu onye. Mana ọ bụrụ na kesi a, ndị be anyị daalụ m.